ya bụ echi eche ma ngwụkwọ agụ iji okwu n'obi bịa bụ nke dị okwu dị mma na akwụ nji okwu dị mma na achị mgbe ọma na-eme mmekọrọ ibe m biko na-achị na ndị ezedu ebe ihe ọma ike na-aga aga achị onye anaghị adịkwa nke echi na-eche ma ngwụkwọ na-agụ ibe anyị ga-eri ga iri ya gbakwa na ọsọ onye ọbụla bụ ihe ọbụla na-eme ọ ga na-adara ya na mma ọ bụrụ onye na ihe ọbụla mmadụ na-alụkwa n'ụwa ya were rijiji ya bụ na-abụghị nke ọjọọ onye ọbụla emekwe nke adịghị mma esefu aka n'ime ọbịa anyị bịa bụ ka eji eme edude na ụmụaka anyị bịa na ndị anyị ga-edote nke dị mma mata ada anyị nwa adịkwanụ eka ma egbuchu anyị kama egbuchu anyị so anyị gbabụ ndị omenala anyị nwabụchi na-eme anyị ga-emekwe odu metee ya ka dịkwa ndụ anyị onye bụla nyekwe ndụ ya n'obu n'afọ maka na onye ọbụla riri ndụ ebe n'afọ naghị abụ ya nke iwu nkwenye ilu anaghị akwa na abụ ya nke iwu ebe ndụ na nke anyị na-eta na ọjọọ anyị akụta nke dị mma anyị ama ma anyị nweta udo na-enweghị nsogbu ọbụla okwu n'ụzọ bụ na-akwụ na ewuru nke dị mma na lue ejikwa m akwụkwọ n'ụzọ eze ọha eji ebi ndụ adọkwa n'ọrịa eji ebi ndụ adọkwa n'ọrịa Mobile people they ban on gauge up for part and mgbe mmụọ ndị ha mechugara n'ugwu echi ụtụtụ na-abụ ego ochi na ochi n'ugwu amụmugwu kacha na n'ugwu anụ na-arịgo ọbụla ọ na-arịgo arịza ụzọ iwe na-abụ ọgọ ga na-eme mmụọ ndị
My brother, you said, Equa.
na uju meti mo de fleje obodo a meti mo de fleje obodo mo na uju Bunege so mo na wona